nwanne m Adanne n'ihi na-ebere akwa kamgbe ka m nọ na-achọgharị gị ọnụ nga ka ị bịara nọ gịnị mere gịnị na-eti gị akwa gwa m ike ụwa agwụla m ike ihe niile agwụla m ihe awụ otu m chere na ndụ m ga-esi gaa ọ gị na-emere m ihe niile gị na-enye m ego ọrụ ekwe m nweta otu aka m ga-esi na-aga ego niile anyị nwetara anyị na-ese evu ya m ji aga skuul oke m nwechakwanụ nweta admishọn baa skuul gịnị ga-emezi gị na-ata ahụhụ na-agbagharị na-achọ ego m ga-eji gacha skuul ọ dị mma nwa okorobịa you put your own life na gị were ndụ gị kuchie ya na-eme nke m oke kekwanụ maka mma gị ke ihe ị ga-emekwara ka otu ọ ga-esi na survive kwanụ Adanne m nwekwe na ihe o wepụrụ m n'ahụ ịhụkwele m ka m nọ na-ekpesa na m na-ata ahụhụ iji hụ ka nwanne m gaa ụlọ akwụkwọ elu onye na-agwa gị ụdị ihe niile ndị kedu onye na-agwa gị ihe niile a mere iji ebe akwa because I'm sure somebody is somewhere feeding you with all this stuff. Onwe onye na-agwa m ihe ọwụla ọ ihe m hụrụ ka m na-ekwu n'elu ya ọ ihe ndụ wetara reality ọ dị mma mmadụ nọkọtakwa na o were aka egwe onwe ya eziokwu skuul dịkwa mma ọ dị mma mmadụ ịga skuul but na obodo anyị a na ala anyị a skuul bụ for ndị ọgaranya kwesịrị na-aga skuul ụmụ ogbenye dịka anyị orughọrọ anyị chaa eme m ji na-arịọ gị biko ego nke anyị si ebutere ka anyị were nri ya chọọ ihe anyị ga-eji ya mewe ọ wụrụ otu biznes anyị ebido ka anyị mara otu ihe ga-aga ka nke skuul a ga-achere godi biko nọ Sonia ofu ihe m chọrọ ka ị mata bụ na iwe ofu nwanne m nke m fụrụ n'anya n'ụwa niile anyị nwere nwanne ọzọ ma n'elu ma n'ala anasị na asị nwanne anaghị abụli elu o metụrụ imi o metụrụ anya ọ bụ na m emeghọrọ gị ihe niile kedu onye m ga-emere ndị mmadụ na-apụta ha mere nwanne ha nke mere nwanne ha nke ọzọ this is the only thing I can do for my own sister. Ahụrụ m gị n'anya nke ukwuu anụ mbọsị mpa anyị nwụrụ ka m furule ntutu taa si na aga m agbarịrị mbọ ịhụ na ị gara skuul kụta ọ bụrụ naanị gị bụgodo graduate family anyị a wepụtara naanị gị bụ onye gara skuul na this family I am okay. I'm fine. Biko achọrọ m ka ị kwụsị ibe akwa ma buru ya n'obi na m abụrụ sọsọ nwanne gị abụ m nna nyere gị bụrụkwa nwanne gị bụrụ ikwu gị ma bụrụ ibe gị o nwere onye ọzọ anyị nwere na-abụghị ọmụnwa. You are the only thing I have as a sister and I am your only brother. Yini na m na-eme ana m eme ya ka ọ dịrị mụ na gị na mma maka na mma ọ dịrị gị na mma ọ dịgoro m nwa na mma achọzi m ka ị na-ebe akwa Adanne m ozuola ịmụ nwa okorobịa ọ ga-enwekwa n'ihe ndị gị onwe gị chekwara na ime na ndụ gị ị ga-ahapụzi ihe niile gbasara ndụ gị wuruzie nke m ka ị na-eme ọ bụ eziokwu na o nwere ọtụtụ ihe m na-eche dịka mmadụ ịbịa gwabara m ya mana ka m gwazie gị akịta gụnwa bụ n'otu ihe ndị ahụ m na-eche m kwesịrị ime dịka nwoke. If I see you through school, I am fulfilled. I will be happy that yes, I have produced a graduate. Obioma ga-akpa m that yes, nwanne m gara akwụkwọ. Kwekọ n'uru ọ ga-abara m na m rụrụ ụlọ gbaa moto mee nke ọzọ mana ofu mkpụrụ nwanne m nwere aga school. Ọ ga-aka mma na ị gara school, ọ ga-aka bara m uru na mụ nwa gara school. I would rather hustle like every other young person to see you through. Nwanne m busy now. Hey. Gịnị ka m mere n'ụwa Chineke ji were ezigbo nwanne wee gọzie m? Nwanne m, Chineke gọzie gị. Chineke gọziere m gị. Chineke gọziere m gị. Chineke gọziere m gị. Ozola, Daniel, biko, Ozola. Ma ihe mere, mgbali m anya. Achọzi m ka ị na-ebe akwa. Akwa anyị na-ebe adịrọ mma.
maka na asị agụrụ nwere olileanya anaghị egbu egbu. Okay? Ofu ihe m chọrọ ka ịmata bụ na abụ m nwanne gị. Anaghị m ahapụ gị ka ịta ahụ. Ihe gbasara school, ị gacha na ya tijara. Yes. You know? Ị ga-agacha school bụrụ nnekwu mmadụ. A ga na-anụ aha gị n'ụwa niile dịka Ngozi Okonji. Yes, it's a promise. Nwanne m. Thank you. Mother, ebe anyị sa. Achọrọ m ka mmadụ hụ gị nara nga n'ebe akwa. Bụ? Danne.